Akwụkwọ Joshua isi nke 18. Nzukọ niile nke ụmụ Izrel wee kpọkọta onwe ha na Shaịlo, maa ụlọikwuu nzute n'ebe ahụ. E wee buda ala ahụ n'ihu ha. Ebo asaa wee fọdụ n'etiti ụmụ Izrel ndị a na-ekeghị ihe nketa ha. Joshua wee sị ụmụ Izrel, Ruo ole mgbe ka unu onwe unu ga-abụ ndị umengwụ ịba inweta ala ahụ nke Jehova bụ Chineke nke nna unu ha nyeworo unu? Dooronụ onwe unu ndị ikom atọ ịnọrọ ebo ọ bụla, m ga-ezigakwa ha, ha ga-ebilikwa jegharịa n'ala nke a, dee ya n'akwụkwọ dịka ihe nketa ha si dị, ha ga-abịakwutekwa m. Ha ga-ekekwa ya oke asaa. Juda ga-eguzo n'oke ala ya na ndịda, ụlọ Izrel ga-eguzokwa n'oke ala ya n'ugwu. Unu onwe unu ga-edekwa ala ahụ n'akwụkwọ n'oke asaa. Wetara m akwụkwọ ahụ n'ebe a, m ga-efekwara unu nza n'ebe a, n'ihu Jehova bụ Chineke anyị, n'ihi na ndị Livaị enweghị oke n'etiti unu, n'ihi na ọrụ nchụaja Jehova bụ ihe nketa ha. Gad na Ruben na nkewa ebo Manase anarawokwa ihe nketa ha n'ofe Jọdan, n'akụkụ ọwụwa anyanwụ, nke Mosis bụ ohu Jehova nyere ha. Ndị ikom ahụ wee bilie jee, Joshua wee nye ndị na-eje ide ala ahụ n'akwụkwọ iwu, sị, Jeenụ jegharịa n'ala nke a, dee ya n'akwụkwọ, laghachikwute m. M ga-efekwara unu nza n'ebe a n'ihu Jehova n'ime Shaịlo. Ndị ikom ahụ wee jee, gabiga n'ala ahụ, dee ya n'akwụkwọ dịka obodo niile ha si dị, n'oke asaa. Ha wee bịakwute Joshua ruo ọmụma ụlọikwu n'ime Shaịlo. Joshua wee feere ha nza n'ime Shaịlo n'ihu Jehova. Joshua wee keere ụmụ Izrel ala n'ebe ahụ dịka e si kee ha n'oke ala, dịka e si kee ha n'oke n'oke. Ife nza nke ebo ụmụ Benjamin wee pụta dịka agbụrụ niile ha si dị. Oke ala nke ihe ife nza ha wee pụta n'etiti ụmụ Juda na ụmụ Josef. Oke ala ha nwere n'akụkụ ugwu wee site na Jọdan. Oke ala ahụ wee rịgo ruo akụkụ Jeriko n'ugwu, rịgokwa n'ugwu n'akụkụ ọdịda anyanwụ, ọpụpụ ya dịkwa n'ọzara Bet-even. Oke ala ahụ wee si n'ebe ahụ gabiga ruo Luz, ruo akụkụ Luz nke ahụ bụ Betel n'akụkụ ndịda. Oke ala ahụ wee rịda ruo Atarọt-ada, n'elu ugwu nke dị na ndịda nke Bet-horon dị n'okpuru. E wee kpaa oke ahụ, o wee gbaa gburugburu ruo akụkụ niile, ruo akụkụ ọdịda anyanwụ n'akụkụ ndịda, site n'ugwu nke dị n'ihu Bet-horon n'akụkụ ndịda. Ọpụpụ ya dịkwa na Kiriat Beal nke ahụ bụ Kiriat Jearim, bụ obodo ụmụ Juda. Nke a bụ akụkụ ọdịda anyanwụ. Akụkụ ndịda wee site na nsọtụ Kiriat Jearim, bụ oke ala ahụ wee pụọ n'akụkụ ọdịda anyanwụ pụọ ruo isi iyi mmiri Neftoa. Oke ala ahụ wee rịda ruo nsọtụ ugwu ahụ nke dị n'ihu ndagwurugwu nwa Hinọm, nke dị na ndagwurugwu Refaim n'akụkụ ugwu. O wee rịda ndagwurugwu Hinọm ruo akụkụ ndị Jebus n'akụkụ ndịda, wee rịda ruo En-rogel. E wee kpaa oke ala ahụ n'ugwu, ọ pụọ n'En-shemesh pụkwa ruo Gelilọt nke dị na ncherịta ihu nrigo Adumim, ọ rịda ruo nkume Bohan nwa Ruben, ọ gabiga ruo akụkụ na ncherịta ihu Araba n'akụkụ ugwu, wee rịda ruo Araba. Oke ala ahụ wee gabiga ruo akụkụ Bet-Hogla n'akụkụ ugwu. Ọpụpụ oke ala ahụ dịkwa n'ọnụ mmiri ugwu nke dị n'oke osimiri ruo oke osimiri Nnu, na nsọtụ ndịda nke Jọdan. Nke a bụ oke ala ndịda. Jọdan bụkwa oke ala ya n'akụkụ ihu anyanwụ. Nke a bụ ihe nketa ụmụ Benjamin dịka oke ala ya niile si dị gburugburu dịka agbụrụ niile ha si dị. Ma obodo ebo ụmụ Benjamin nwere dịka agbụrụ niile ha si dị nke bụ Jeriko na Bet-Hogla na Emek-Kezik na Bet-Araba na Zemaraim na Betel na Avim na Para na Ofra Na Kefa-Amoni na Ofni na Geba, obodo 12 na obodo nta ha. Na Gibiọn na Rema na Beerọt na Mizpe na Kefira na Moza na Rekem na Lapin na Tarala. Na Zela na Elef na ndị Jebus, nke ahụ bụ Jerusalem na Gibeat na Kiriat, obodo 14 na obodo nta ha. Nke a bụ ihe nketa ụmụ Benjamin dịka agbụrụ niile ha si dị.